ofu oke mmụọ na-agba ọkụka n'ala Igbo niile. Nyawo number 1 arụsị Nnewi nwere onyawo nna ezemewi ezedoga. Ihe m na-eti bụ eze ọkaka ọka ome okwuo omezuo ọka oburu ụzọ nọ nnukwu mmụọ ka ọ bụ. A na-etu karịsịa ife mba nwere ọ na-agụ mba ọzọ agụ. Ego gị yoyo nnukwu mmụọ nwere adreesị. Bụrụ mmụọ na-enye aka, bụrụ mmụọ na-azọ azọ. Ezemewi ezedoga. N'obi sara ọ na-emere ndị ụlọ na-emere ndị mba. Ezemewi ezedoga. Ọ mmụọ Nnewi ji biri, ọ mmụọ kachasị mmụọ niile, mmụọ na-aga mba niile. Ezemewi ezedoga. Mmụọ na-enwere isi mbido, mmụọ na-enwere isi njedebe. Oke mmụọ ka ọwa ha amaghị aka ha agba ya drọ onye nwe ọfụ. Ezemewi ezedoga. Akpọ aza ka m na-etu ya, ọ dị na anụ nwaanyị isi mkpe nwaanyị ajadu. Ọ na-emere ụmụ ogbenye, ọ na-amụ nwa onye ọzọ, onye na-enweghị onye ga-emeri Ezemewi na-emeri. Ọ na-amụ m dịka nwa, ọ na-anụ m dịka di. Doga m. Ụfọdụ bịara inegharị anya, ụfọdụ bịara ka ha nene mmụọ, ụfọdụ bịara na ha nụ na Ezemewi na-eme ife, ụfọdụ bịakwara nụ na Ezemewi merụ ha ife, ụfọdụ bịakwara na Ezemewi napụtara ha. Ezemewi ezedoga agwa akpọ aza akpọ ife ịyọrọ ya ọ ya eme nke ịyọhọ ya ọ na-eme ya. Ọnụ ọha mmụọ ka mmụọ Ezemewi ezedoga. Nna maka na mma na onye so Ezemewi ezedoga na oso mmụọ. Nna m na-eme ihe ukwu. Ezemewi ezedoga n'ala Igbo niile, n'ebe niile, n'oge niile na mgbe niile. Nya ka m ga-adị akpọlisi ana n'ime ife niile ma n'ife niile ma n'oge niile na mgbe niile. Ezemewi ezedoga. Ezemewi ezedoga. Ezemewi ezedoga. Adoga mụ. Nna